You sent for us. You incubated us. You incubated us. We were where we were where. Yes. Ya hụ na anyị nọ nga anyị nọ. Phone call garị ngọ under our phone address. Gị sị anyị gịnị? That your heart was pieces. Ya wee obi gị agbawara agbawa. Ejiri ihe ngwewota egweri ego obi. Otu a. I venture ozugbo anyị na-anata your phone call. Anyị famuso. Because we are heart menders. Menders. Ya wụ onye ọbụla obi ya gbawara agbawa, ihe anyị wụ ndị na-eme ndụ obi. Adị otu obi gị siri ghasara pieces. Anyị wụrụ obi ote. Ya wụ anyị wụ young bender ndị na-ejikwala obi. Excuse me, excuse me. Wait a minute. I don't get this. Just one minute. Excuse me, please, please. Excuse me. Wait. Even if I need people to make me happy for the Christmas, is it supposed to be a native doctor and this woman you came here with? Oh, well, for your informant, let me officially introduce myself and ourselves. I am Honorable Ihe nna m o. Father Christmas, and she is. Oh, tam tam. I am Honorable Mommy Christmas. Bam. The two both of us are under Christmas armor nature. That is what we this. You, excuse me, you mean you guys, Father Christmas, Mother Christmas? Oh, yeah, otu a. Mommy The way you look. Christmas. Don't mind the way we look. Just mind what is into of us. Yes. Ya bụ ihe na anyị n'ime. Our insurgency. Yes. Na Christmas nke afọ a ga-adị egwu. Aye. Ọ ga-adị egwu. Ọ ga-adị egwu. For us to have ventured into your abdomen. Abdomen. Oh, your fallopian tube. Gum gum the elementary canal. Ọ ga-adị so disastrous. Ya Eh, bụ, ọ aga ga-adị aga ha merge ọ ga-adị joyful. Like federal government and state So commission. you guys can make me happy for the Christmas. Is that what you're trying to say? Nwalee ka ị hụ. Try us and see that we are. We are infrastructure. Okay, don't worry. Let me give you a seat and see what you have for me. Hello, where's these guys? The whole instrument anyị ji agụ egwu Christmas. Our Our orchestra. Nọ anyị n'ụkwụ. Look beyond our leg. Ebe a ka ị ga-ahụ ihe niile gbasara orchestra. You mean your instrument is in your foot? N'aka, n'ụkwụ ka ọ nọ. Ụfọdụ. Ụfọdụ. Then ihe gbasara organ na Na organist. Na organist na piano. Ha ncha nọ anyị n'aka. Ebele. Then ihe bụ ihe agụmagụ niile wụ ihe uri ihe na-eji particles dị. Melody. All the melodious melody, they are into our mouth. Yes. So you listen carefully so that you don't miss the track. Because of our vocal cavity. Ọ ihe ọwụ. Ngwa. Come on, man. All this preparation for the music? Yes. Don't be embarrassed. Hey, don't be extinguished. I don't have time for this. Ah, ọbịa. Ebe. Ọya, go, aka. Ah, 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 ah. Felicia Wigwe. Pam, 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 pam. Felicia Wigwe. Pam, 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 pam. Felicia Wigwe. Ah, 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 ah. Felicia Wigwe. Gang, gang, gang. Hey, I wanna Wigwe. I wanna let the Wigwe. I wanna let Felicia Wigwe. Can you tell them? Manya aka n'akpa. Kpaka. Kpaka. Manya aka n'akpa. Kpam. Kpam. Manya aka n'akpa. Wepụta ihe eji agba Christmas ka inye anyị. Okay. Hey, ka anyị bụrụla gị ihe Christmas apụtara. Inyere onye ukwu aka, nyere onye nta aka. Ime ka ndị nọ n'akụkụ gị na chọọchị. Ime ya, Chukwu ga-agọzi gị. Kra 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 kom. Felicia Wigwe. Mwega, mwega. Felicia Wigwe ma aka n'ime akpa agọ. Felicia Wigwe wepụta, wepụta. Ah, Hey, hey, hey! O mere ihe Chineke gbara ya mee. O mere ihe Chineke gbara ya mee. O mere ihe Chineke gbara ya. Kan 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 tim. Lelele, olele ya. Meri we we. Meme, ah, meri merie ya. Meme, meme, meme merie ya. Tigere nke fọrọ na mkpa. Chukwu agaghị ewepụta awa we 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 kantin pam we merie ya. All right, our people, our people, our people, our family, our fans, our followers, the people that the Lord has blessed. Today, as you are celebrating Christmas, look around you, look around your neighbor, look around your neighborhood, look around your environment, and make sure people around you are smiling. Yes. Don't smile alone. Mba, no, no. Don't eat alone. Don't smile alone. Mm-hmm. Make sure you put a smile on somebody's face It's this a period Christmas. of giving. This is Exactly. a period of giving. Giving. And Alms giving. Yes. Alms giving. When you give, you'll be given. Oh, Gị nye, Gị enye gị. Mana ọ bụrụ na ị nyerọ, Mm-mm, ọkọ ị gị. gaghị anata. Ọkọ gị. Make sure na o nwere onye na-amụ amụ n'akụkụ maka gị nwa. Ọ bụ o jere. Kpagharịa chere ndị ka mma. Ofu kọpụ mmiri kụnyere n'onye na na mkpa. Chineke ka ị mere ya. Dịka ị na-eme nke a, Chineke ga-agọzi gị. Gọzie Chief Imo gị. Production and my brother here, Akunibajis Foundation, and all our crew, friends, and well-wishers. Ọ bụ o jere. We are wishing all of you a wonderful Christmas, Christmas. a prosperous Christmas, Ọ bụ o jere. a, A Ọ na-agba gị melodious n'olu. a Christmas. melodious Christmas. Wow. And a special Christmas. Yes, and a God-filled Christmas. Yes, and and the ịnyịnya ihe Christmas. It's Inye just a ndị period mmadụ. of giving. Yes, And don't give one-sided. yes. Inye ndebe. Inye ndebe, inyekwa ndebe, enyekwa ndebe, enye na ndebe, nyekwe ndebe, nyekwe ndebe, nyekwe ndebe, inyetukwe ndebe, nyekwe ndebe. Enye ndebe. A ga-enyekwa ndebe. Amen. Nyecha ndebe. Ọwara na-agbakọ. Leta ọ ga-esi enyecha ndebe. A ga-enye m ya. Leta ọ ga-esi enyecha gị. Ka m Ọgwụgwọ Christmas ọ mpago. Ka m gụọ ogologo. Christmas ọ mpago. Onye Ị ga mbụ edere, ehụbụla nke edere maka maka mbụrụ katikita ha sọ sị maka Christmas. Kama sọsọ pụọ gị ebe a. Sọsọ fadị aka e nwere. Ịwụta. Why can't- We are celebrating Christmas. We are not here to foreign. Are we for it? We will do. Ah, we weren't. Happy Christmas to all of you and prosperous New Happy Year. holidays. Happy holidays. And may God bless you once again. Okay? Thank you. We love We're you all. blessed. We love you all. Remember to As give, we are picking give, this give, money, give. so will you pick money this season in Jesus' name. Amen. Thank you. Thank you. Give. Chief Imo Akunibaji, Sister Mangi, Live. and our crew, all of us. Give. Give us. Give. I will give you guys. No problem. Give we money. No Give problem. we money. And give us money.